Pastor onye ala unu na-afụ ebe a ọkwuo na anụgo amụma o gburu unu no very dark man ya bụ the next president ndị Nigeria, no very dark man ya agbaghe ndị Igbo ntị, no very dark man ya emecha ndị Igbo ife ndị Igbo ekweta na ọ na-eme. Ama na ụfọdụ gere nya bụ ife onyonyo ọfụma maka ụfọdụ mara ya enu fachọzi ịkọwa ebe nya bụ nwoke pụta wee na-ekwuo no very dark man ya eme ndị Igbo ife, no very dark man ya agba ndị Igbo ose n'anya na ndị Igbo aha n'ife onwekwe na ife aha afụ n'aka ndị amụma. Oge erugokwa mgbe ndị na-achị anyị ya etinye anya na amụma ndị ụka na-egbu n'ihu akwụkwọ chụbafa n'ime ụlọ. O nwekwa ụwa na African country fa koyerigide prezidenti fa wee nwabie fa ịpụta n'ihu akwụkwọ na-egbu amụma iseduru ife onyonyo n'ime ụlọ ụka tinye na TV maọbụ na soshal midia amabiri ifanya na nya bụ obodo nya bụ ife wee ha na nso. Oge erugo mgbe ndị na-achị Naijiria ya akwụla ọtọ n'ọkpafa wee gwa ndị ụka niile na-achọzi ịfụfa ka fa na-apụta n'ife onyonyo ka amarụ nke a na-aya n'obodo Naijiria, ka ama nọ ndị ụka ka a na-aya ka ndị ọchịchị ka a na-aya. Negodi ife onye kpọrọ onwe ya pastọ onye isi ndị nchụaja nọ n'ime ụlọ ụka ya wee na-akụgheri na very dark man ya agbaghe ndị Igbo ntị. Ọ maka ndị Igbo ka very dark man ji eje ịzọ prezidenti ka ọ gịnị? Ego very dark man nwere tata mana NGO ya ọkwọ ndị Igbo bụ ife mere ya ife ọ bụ. Ndị obodo fone tonyere ego na NGO ọkwọ ndị Igbo ma ndị Abịa ma ndị Imo steeti ma ndị Anambra ma ndị Enugu steeti ọkwọfa atụkọsiri ego bi ya o wee na-ebuga nya na origorizie n'ọchịchị ọ bụrụ ndị Igbo ka ọ bịara eche ka ndị Igbo ka ọ bịara ịnọdụ ike ka ndị Igbo ka ọ bịara imegide. Una afụrụ onye isi ndị nchụaja ụna o kwesịrị ije nga ekwesịrị ịkpụta ya ọkọwa ife o gburu n'amụma ọfụma. Ọkwa maka ndị na-asọpọtụ very dark man asị ọkwọmianyachi na asị ọkwọmianyachi ya na ụnụ anụgo na ọchịbe ụnụ na ọ ya agbaghe unu ntị ọkwọ ma Okeke ma Okafọ enwekwo biela ọnya olesi na ụnụ amazikwa na unu ya eje n'ụzọ befa eje lejista afọ unu asị ndị obodo fa. Ọkwa ya bụ na ụnụ adụtevu n'aka ya ndị Igbo nọkwa n'aka ya ka m na-agwa ndị nke ekwetazi na ya ụnụ anụgwanụ na unu ya ebe anya m anya m na ọ bụ na ọ rigoro n'ọchịchị. Otu birigokwa na ọkwa ife pastọ unu kwuru ka m wetara unu anọkwa m egbe unu wee gbunyeba amụma unu ya ege ntị ka unu nụkwa ife o kwuru na ndị Igbo ya anụ nwee na unu ya ebe ṅaa n'aka very dark man na ọ bụrụ president of Nigeria tata anụnwa. Okotorigba ndị amụma ụgha igbubeghọ nke na-aya efubeghọ nke na-aya egwabeghọ Chineke ka ọ tụtuoru ha ego n'elu ka ndị ụlọ ụka onye debe onyinye nyedebe tait ka Chineke jee na bankị na-ebutere ya ego ka ị na-ekezi ndị ụka ekwa ike ọ ga-ericha aka nye onyinye tere iburu na-abịa na-eri na-ebuga afọ ya eto. Your next president will be a young man, very dark man. Go and write it down. That is the person that is going to deal with these evil people. What did I say? Forget about all the things, because whatever they are coming up with will not stand, though, because youth will take their country by fire, by force. If I'm telling you, don't take prophecy for granted, because very, very soon people who say we'll not go rest in this country, but they don't think this one are pastors or this one are agitators. This one will come within them and break them down. And we chase them, and they will hands off from punishing and troubling our life in this country. And then watch out and see. Watch out and see. If it not happen now, it will happen soon. It's spiritually designed. And there's a spiritual backup that will make it happen. So that